Hi everyone, good morning, good afternoon, and of course, a very good evening wherever you might be joining from. Some of you might have Radirum, and some of you might be wondering why if this is a crucial broadcast at this time. Oh, with them too much. For the past 2 days, I am now MAZI NNAMDI KANU. And therefore, I'm clip where in the northern part of Nigeria, where state government, maybe sent by federal government to negotiate with a terrorist. And all that. And I do not matter on Igbo. And I do Igbo politicians, Governor Peter Ndebisi, Governor Hope Ozodimma, Governor Ogbonnia Francis Nwifuru, Governor Alex Oti, and of course, Governor of remaining Anambra Governor Charles Chukwuma Soludo. I saw a news, Governor Oti assuring the people of Abia State and of course, Igbo tribe that is going to ensure that MAZI NNAMDI KANU is released. But then, where do we go from here? A lot of things are so today, eventually comparable, Ndi Igbo nwere ego before na Ndi Igbo nwere ego now. Today, we have a lot of Instagram billionaires na Igbo. And a lot of Igbo people they inconsequential na Igbo. When if na eme na Igbo basalofa, emekata amose. Egbo ni na ana agbani na Igbo. Onye kidnap nwanne ya na Igbo gbuo, o si na ọ na-egbu ya for Biafra. Ije n'Imo State ma Anambra ma some part of Enugu Abia. Mmadụ kpọrọ nwanne ya gbagbuo ya na live video. Ijuo ya okpuru Biafra, sị gị na ọ na-achọ ka Biafra nwere onwe fa. I wee na ayọ sị, why not ndị Igbo ndị Igbo jibiri? Why not ije for release of Nnamdi Kanu under whatever circumstance? Ọ bụ na mmadụ gbagbuzie nwanne ya n'Imo State, ma na Anambra, ma na Enugu, ma na Abia, ma na Ebonyi. Ka anyị mmadụ n'ife kpatara ya. Because all those nuisance make people ada anata befa, onye nke ifuru okpu Biafra. Aya amazi nke bụ onye. Obi igwe kwuru na ekwusi ụwa aya amaghị onye bụ onye. Ọ gbajugo dọlụ. Enwere oge etikatara egwu Oliver De Coco tube igwe ndezi n'ifite afa. Ọgbọghị igwe ozuo ome osi nwata sika nne ya. Osika nne ya. Osi na nwata furu ebune gbagba ọsọ ọfụzi agụ n'ụzọ ọ ga-eme gịnị? Ọgbọghị igwe ozuo ome igwe Michael Ebo. Igwe tehete ọ na-etu ya afa. Nna Ojukwu